Bobby Boykenekwe Mono. Welcome to ancient Obugat Palace, nke dị na Aguleri, Anambra State, which was said to be the place Igbo people migrated from as the true descendants of the Jews. Imanasi na what you don't know is bigger than you. If in Amarokaregi, let's go and know more about the history of the Igbo people. Ọ bụrụ na ịbụ onye Igbo ị na-anụ ife na-ekwu na ebe ọsọkwa gị nọdị Abia steeti, ọsọkwa gị nọdị Enugu steeti, ọsọkwa gị nọdị Ebonyi steeti. This is where you started from. This is where you belongs to. Ihe a bụ ebe afọ Igbo ọbụla si wee bido. So follow me, let's go and know more about the history of the Igbo people and make sure you share this very video while watching or after watching. Ma ọ bụrụ na your share button na-alụ ọlụ, ka anyị jejiri anya anyị gbara onwe anyị Disemba na ogologo okwu adịrọ n'ụka mgbede. Ka ọ dịkwanụ. So Igbo bụ Igbo, ekenekwa m unu ọzọkwakwa. Anyị ka nọkwa live na Aguleri na Eri Kingdom, ebe anyị na-egosi unu ife dị iche iche gbasara ndị Igbo most of us na-amara about. So ihe a bụ senior brother nna anyị ukwu ifuru na Obi ya akọwara anyị ife dị iche iche gbasara ala Igbo. Nna anyị ukwu kọwara Igbo bụ Igbo onye bụ n'obodo a. Ndewonu. Mụa bụ Odumobi nke isii na Iduere Kingdom. Iduere Kingdom bụ bidoro n'obodo a na-akpọ Agbọ kwụsị n'obodo a na-akpọ Ọrọnị. Ebe a bụ obi jikọrọ Igbo niile ọnụ. Nnọnị. Ebe unu nọ bụ Obu Gad. Obu Gad bụ obi ere lụrụ n'ava nne ya. Onye lụrụ obi a bụ nwoke a na-akpọ Ere, nwa nke ise Gad. Gad bụ nwa nke ịsaa Jacob, onye a na-akpọ Israel. Ya kwuru unu n'obi a. Obi a bụ aja ọtọ ka ọ bụ. Oyibo bịara, anyị nweta kwesịrị ya iri na anya dịka simenti, maka na mgbe mbụ na ọ bụ aja ọtọ. Ọ bụrụ ejiro brik ma ọ blọk wee dị ya. Ya bụ Obi Gad. Ana m ekene unu ka unu bata. A sị ka akọwara oyere nne mana mma ebe ịchafụ. Isi mma ebe ịchafụ bụ na o nwere ike mmadụ ajụ gị gịnị bụ Idu? Idu bụ the first ever Igbo village, and that is where you are now. Emechara ke Idu into 3. Enwe Idu ime, nwe Idu ife, mana ebe ị nọ taa bụ obodo Idu. Ebe anyị nọ bụ Enugu Aguleri na Palace ndị Ezora dynasty. Ezora dynasty ebidoro n'anya mụ na gị na mbụ, o bidorokwu n'anya nna m va. Ọ bụ ihe bidoro 4,000 years ago. Maka na ije na history of eze anyanwụ Igbo, eze nke mbụ na mbụ Chilenne, ọ bụ about 3,040 years now. Ije na eze nke Igbo Chilenne bụ eze Agụwe, ọ bụ about 3,960 years ago. So Igbo datazia na ịma na Ezora dynasty ebidoro taa. Ma obi a bụ obi jikọrọ Igbo niile ọnụ. Ihe ga-egosi gị na obi jikọrọ Igbo ọnụ bụ na mgbe ị na-abata na o nwere fensị ịvụrụ, ma o nwere geeti gabatara. Isiokwu m bụ na Obu Gad there is no gate or fence. Mara igwe nke na-akwado ichi n'obodo taa na-akwadobe chi mmadụ igwe ọbụla ọkwado ichi bụ iwize ebuzo mele bụ ịlụlụ ya ịgbalị ya fensị bịa dịali ya geeti jee tiekwa ọgwa dị n'ime ọgwa ndị ọzọ. Mana Obu Gad enwere fensị nke na-enwe geeti. Ịhụ mgbe ị na-abata n'ụzọ anyị ọnụ, ihe o ji yele ọnụ bụ na obi jikọrọ Igbo ọnụ. Onye nwe nọ n'okpo taa bụ onye na-akpọ eze Chukwuemeka Eri. Ya bụ eze nke ọgwụ na-ele n'ịnọ. O nwekwara ihe ngosi m egosi gị. Ihe bilite ọtọ. O nwere ike mmadụ na-akọwara gị the history ndị Igbo, na-akọrọ gị ka ọ ji bụrụ nna ya bidoro Igbo, ka nke ha ji si n'elu tutu ove, ka ha ji bụrụ eze nke bụrụ nke. Ihe a dị na bụ ihe a na-akpọ ya bụ Hebrew written. Ihe a bụ edele ihe a n'asụsụ nke Hibru.
mgbe ọ dị ebe ahụ ọ dị nna anyị amara ihe ọ pụtara. Ihe mere ka anyị mara n'ọdịile bụ mgbe ụmụnne anyị ndị Israel batara n'Igbo sị na ha na-achọ the lost tribe of Israel wee bata obodo a. Tupu ha bata obodo ha bụ ụzọ jee obodo a na-akpọ Owere, si Owere jee Enugu, si Enugu bata Ọnịcha, si Ọnịcha jee Agụkwu Nri. N'obodo Agụkwu ka ha nọzi, ndị Agụkwu na-egosi ibe niile nwasị ya na ihe niile unu na-egosi juru afọ n'ihe ha na-achọ, mana ihe ha na-ejuzi unu bụ ndị Agụkwu Nri. Unu esi ebe ọ bụ ihe omimi. Ihe o ji bụrụ ihe omimi bụ na mgbe ahụ na ihe ndị Agụkwu na-ede bụ n'Nri ji ọfọ Igbo. Ha na-akọwara ndị Igbo na ha si Aguleri, ha na-ekwuru ihe gbasara ebe a. Mana since the history of mankind, o nwere eze ga-echi n'Agụkwu ja na-abịa ebe a. Onye nke chili ikpeazụ bụ onye a na-akpọ Obidiegwu Onyeso bụ ebe a ka ọ bịara na February 8 wee luo February 1988, February 8 1988 wee luo February 12 1988 enwee nye udu eze na obi a o nwee naba wee chịwa wee chịka nka. Ọ nabago maka na a na-asụrụ eze ada anwụ anwụ, so ọ nabago. Mgbe ụmụnne anyị ndị Israel bịaziri ebe a wee fụ ihe a, ha mere ka anyị kwụsị nsụ oyibo na bekee ndị be anyị na-asụ. Ha gwa anyị ka anyị sụvaleva n'asụsụ nke ọnụ Igbo, na ha bụ mmechin ga-eji na-akọwa ihe ọbụla anyị na-ekwu. Mgbe a ka ọ ji bụ na ọnwa Igbo ka lụrụ aka, maka na a na-akasị anyị sụrụ Igbo na Igbo na-ata anyị ka nli. Ọ ji ata anyị ka nli bụ na anyị achọrọ ka Igbo nwụrụ, anyị chọrọ ka asụsụ Igbo ka dị, ya ka m ji asụrụ unu n'ọnụ Igbo. Enwekwuo na ihe a nne bụ ancient Hebrew written, and ihe ọ na-agosiba ebe a bụ na ebe a dị asọpụrụ iche nke unu gbere oyibo na-akpọ holy, na onye ọbụla zọrọ ọkpa n'ebe a bụ ọya ma ọ bụ echiche na-analụ n'obi nna ya na ọ ga-adị mma na ọ na-esi ebe a na-apụ na ọya ahụ na-aba n'ime ana ebe a rapụ ya. Mana onye bụzi ajụ ihe n'obi wee na-abata n'obi a na onye na-esi ebe a na-ana na ajụ ihe na-ekokori arụ ya, nke na onye aba na-anọtorozi aka ma ọ bụ na onye abịa họpụtara. Ihe o meziri bụ na anyị sele foto wee wepụta ya wee tee nye ihe oyibo na-akpọ simenti wee tichigheri ya ụdị ahụ. Nke ahụ ọ dịkwa na ana nkịtị ka dị, o wee dịzi otu a dị ọkpụtọrọkpụ. Ukpu ị na-ene anya bụ ukpu eze. Eze ọbụla ga-echi na Ezeọra dynasty bụ ọbụna eze eluwo akwadobe ihe niile, mbọsị oge nọ n'ike na ukpu a ka ọ na-abụla eze. Mma etiele gị obere ihe akọ. Onye nke nne ya taa bụ onye a na-akpọ Chukwuemeka Ere. Eze ebe a bụrụ eze nke a na-azọ azọ. Mma na-atọ anọ n'akụkụ anyị bụcha Prince ka abụọ nna ha sicha ebe a, mana o nwere onye be nna ya bụ eze ahụ. Onye nke nne ya kịta bụ ihe o ji nọdụ bụ na nne na nna mụrụ ya bili mgbe ara 16 wee nwere nwa, wa na-achọ nwa ka ebe era. Eje ebe a asị na ba enwe nwa, eje ebe a asị na ba enwe nwa, wee jizi uvu ebe enwe na-agba nke nwoke nye akpesi ekpele ike na-avụrụ nwunye ka ọ mụrụ nwa ọkụ dị n'isi, mana aba avụrọ gị na nwunye gị nọ wee ku nwa ahụ. Ọ nata egwu tụọ onye okerọlịa nwunye ma ya marazi na nwunye na o nwere onye ọzọ kpụ ya je onye agwụ ya gbachi ọsị na nya ya amụ nwa na anya ji akụ nwa na amụrụ nya amụ na nya ya amụ nwa. Enwee mụọ eze nke nnọkịta n'okpu a. Mbọsị o mere mkpụrụ ụbọchị ịtọ nne ya mụrụ ya ka nne ahụ nwụrụ. Mgbe ahụ ọ nwụrụ na egwu ba ndị bebe n'anya maka na ba amụọla ibe na-eme nne na ọ bụ na amụọ nwaanyị nwa amụọ nwa nwoke nwaanyị mụrụ nwa ahụ nwụrụ, ndị bebe na-echi aka ekwe nwa ahụ malị na o nwere ihe ọ chọrọ ime nne. Ọ na-eme 3 years to 4 years nna ya nwụrụkwuo, ndị bebe amụọla na eze ka ọ bụ ma wee chekwevi ya. Ọ bụrụ obovu mmadụ ka ọ na-ebi obi ebe onye a taa mgbe obe ha si egbuburu ya onye ọzọ akpọrọ ya till onwe dị 21 years of the age enwee nụ onye ike n'ukpo ọ bụ na ọ bụla eze. Ya ka jesiri ukpo onwe bụ ukpo eze nke eze jikọrọ Igbo niile. And ichi eze ebe a, eze ahụ na-adị ụzọ ịtọ. The present one bụ ihe ọ bụ eze Digbo. Nke ịbụ abụla Ezeọra.
nke ịtọ abụrụ eze aka ji ọfọ Igbo, anọ eze na atọ, anọ ichie nke izi na ịbụrụ ewu eze digbo. Ihe ọzọ na-esote ya bụ eze nke ọra. The third one bụ eze aka ji ọfọ Igbo, maka na o nwere ọfọ jikọrọ Igbo niile ọnụ. Ọ bụrụ osisi na ndị mmadụ na-ebunye ite, ọfọ Igbo abụrụ osisi nke igbu ite ihu na akpa mazi na-ebo mba, ọ bụrụ ọfọ nke ahụ bụ ọfọ nke iji aka gị mee, mana ọfọ Igbo bụ onye na-akọwa maka ya bụ eze aka ji ọfọ, ana ọ bụrụ osisi. Ndewo. So ihe nji gosi gị bụ ka ịhụ ebe ị batara, maka enwe ka akpọ obu gad, enwe ke chi enwere obu gad erigo nne, enwego imitation obu gad mmasụ ya n'oyibo, maka iluo na nkọwa ntụgharị n'oyibo bụ na etero nke a, enwego imitation obu gad n'ebe dị iche iche. Mana ihe ga-ajụ onye ahụ bụ ọ bụ na iluo na ebe gad anyị si ya, kedu eze nke mbụ na mbụ nọ n'ukpo ebe anyị nọ n'ebe onye nne ya taa bụ ọgwụ na ili na ịnọ, eze anyanwụ Igbo, eze Agụve, wee gbadata n'eze Chukwuemekere. Ịpụọ n'ezie the present occupant on a throne. Ndewo. Ndewo. Anyị ekenena gị maka nkọwa ịkọwara anyị. Ihe ọzọ m chọrọ ịghọta kịta na ihe ịkọwara kịta bụ na eze a na-ekwu okwu ya, a na-eme ya na onye the first son eze a mụtara ya nwa ka eriplesi ya, ka a na-eme ya na onye ọ mara ka eriplesi ya n'obodo a? Atụrụ m anya ajụjụ a. Ihe ndị a nọ ebe a ji aza mmụọ Ezeọra. Ezeọra abụrụzi kindred na ọbụlụ village, because na ba nwere about 7 kindreds make up Ezeọra dynasty. Onye nke a nọ the present occupant, nna ya bụrụ eze, nna mụrụ nna ya bụrụ eze. Eze ebe a bụ ọmụma ka ọ na-ama, ọ na-ama ama. ọ bụrụ otu a eze mụrụ mmụ asị na ọdịọkpala ya ga-abụ eze. Mba, ọ bụ Ezeọra na-eji aka enwele onye ga-abụ eze. Ya na-ekwu akpụ arụ nke oge yi, ọ bụrụ gị ji chuzuli akpụ arụ eyi na ọdịọkpala gị, nke ahụ bụ eze nke na-echi n'anụ arụ. Mana eze nke na-echi n'ime mmụọ bụ eze ahụ na-eji aka enwele akpụ arụ ka ọ ga-enwe. O nwere ike ọ bụ na nna gị echiri omenya amụrụ nna gị n'ime Ezeọra, ọ bụ na gị ga-amụta ya, ị mụọ nwa onwelie mbọsị ahụ si mgbe achekwala akpa arụ nwa gị ahụ wee luo the age o wee nọ n'okpu ahụ. So today aka nwere eze okerọpụ, mana ọ pụa na ndị bebe nebe anya achọghị ya na within 7 kindred ahụ anọ na-eme ihe igosi na onye abụgola eze. Ok, mana ka ekwenu ka e nwere ike isi wee mara na onye amụrụ, onye nwa a mụrụ na-abụ eze ya nwa bụ ihe eze a mara n'obodo a? Akọrọ gị akụkọ n'ime edikọlezokele, a sị gị na onye nke a na nne ya nwụrụ ka ọ dị 3 days, nne ya nwụọ ka ọ dị 3 years and plus, because na enye ji abụ eze ama akpọ mmadụ ya na ka mmazi mbutuzie enye ka ị nwee weta ya. Ọ bụ na gị mụtara eze, nwa ahụ ị ga-abụ eze ama akpọ gị nna, your son ịmụtara, ọ bụ na nya ga-echi eze ebe a, aja sapere ọnụ ya one day kpọọ gị daddy. He will never onye pronounce that word. Ọkpọ gị ya nọrọzie, you will live. Ya bụ his. So na onye ga-abụ eze ebe a enye nwere nna. So na ịmụọ gị ọbụla gị mụtara eze, ị na-awọ. So onye ka ejiri adị ụbụ na dịka enye ebe a gwụsị eze, onye ji abụ eze o nwere onye ekwenye pik ebe a, maka na ndị amụ na onye ratala ya ma nọ wee lie ihe ọ ratala. Ọ bụ ka obere ihe ọzọ dịka ibe ya enwe eze ọfụrụ kịta, enwe ka eze ọzọ si wee malite kịta, ndị eze nke izizi mụtara ọ ka ga-ebikwe na obi eze anụnwa ka enwe ebe ọzọ ha ya anọ, onye nke ọzọ biri ihe? Ndewo. Ndị niile chige ka bicha ebe bụ obi jikọlụ Igbo niile ọnụ bụ ebe anyị nọ. Nke ọzọ bụ ebe obi nke eze Akajọfọ, his own personal palace. Nke bụ obi nke Igbo. Onye ọbụla chile eze bụ na obi ya ka o nwe. O nwere ike ọbụna palace ya dị n'azụ ebe a, ma ọ bụ any place for the time ọ nọ, ya bụ the palace. Mana ihe bụ palace Igbo bụ ebe anyị nọ.
so na ọ bụrụ ụmụ onye chileze pụọ ga-ebi n'ụlọ nnaba nọ his father's house, mana the palace adịrọ ebe ahụ. Ihe ka anyị na-ekwu bụ obi jikọla Igbo bụ ebe a, ya bụ ị na-ahụ na enwere etele ya, ihe etele ebe a bụ ka ị mara na ịma aba ebe a ekele ya na the other side. Bido ebe a nachi ya azụ bụ the palace, bido ebe a nachi ya azụ bụ mmụọ Ezeọra obi ya, bido ebe a nachi ya azụ bụ the palace jikọla Igbo. So ekele eke amara m ọzara ajụjụ. Mba, o doro anya, nke a dịkwa ebe a gbara m ghara ya maa m ihe nke a si ịmana m gwa gị nọ nke jụrụ mesie ka m aza gị. Ihe a bụ na onye ọbụla abatala obi ebe a bụ ịbịa ọbụla onwere ihe nkechọ nke na-eze kpaa maọbụ na ihe ga-aya eze bụ ịbịa gbudo ikperekwu na ebe a ite isi gị ebe a ugboro ịtọ, ya bụ nke na eze ọ bụkwu na onwere ibe eze ji emele gị ebe a ka aka ịnọdụ ite isi gị ebe ugboro ịtọ. Ihe ọ na-egosi bụ na ịbatago n'obu gad and na eze na onwe ya ma ọrụ na ịbụ sọbjekt ya. Amara m ọkwa sọbjekt kwụ na-akpụ ya maka ivie na ịbata ebe a bụ ka esi ekene eze bụ ebe a. Ọ bụ na onwekwu ihe mere gị juru gị afọ dịka ihe ime ihe unu na-akpọ testimony ma ọ bụ ịkọwa ive mere gị bụ ebe a ka ị ga-anọ. Ihe eji mkpụọ onye otu a bụ ka ọ dị ọcha, maka na ịrapụ ya ka ọ bụla ụdị anyị yi akwa ọcha itinye nko gị na aja nkịtị okpụta oge nko maka ivi ya edozie ihe n'ụdị ya. Ihe a dị ebe a bụ udu eze. Ị na-anya n'udu ahụ ụlọ nwere ọnụ dị welele, ududu eze dị ahụ. And obi ọbụla ịbatala inwetara udu a ha so na ancient ndị ahụ elugo 500 and above of the existence. Ihe udu a na-egosi bụ na ebe anyị nọ bụ a holy palace. Anọ ebe ọ dọkọ na-aba orie na-ebere ebu ya maka na ibulie n'ihe ibuluru ya ụlọ. So ya bịa nchọrọ igosi gị ihe a ka a na-akpọ udu eze anọ dị ebe a. Ị na-efu ka ọ yi dị free. Nke bụ eziokwu bụ ihe m fụrụ juru m anya, amawo m ihe m mere mekwa ekwu eji na m anya mgbara onwe m Disemba. Anyị dị grateful na ka isi wee kọwara anyị ihe gbasara palace a, ihe gbasara obi Igbo niile a. So obi bụ anyị si aṅụrị. Anyị dị grateful. We thank you so much. Igbo bụ Igbo unu afụnụ na ife nna anyị okwu kọwara anyị gbasara obi Igbo niile a. So kabakwazie alụshi akwazia this very video dịka efuru ya ka ụmụnne anyị ndị na-enwere adị a na-amara na ụdị ife dị ife a dị nwee ike nwee experience marakwa nna ya bụ ife dị na anyị. So ụmụnne m daalụkwanụ, anyị gaanụ na-agba nke ọzọ ka unu fụkwa ife dị iche iche dị n'ala Igbo. O wee bụrụ ya Igbo bụ Igbo, ekenekwa m unu ọzọkwakwa. Nke bụ eziokwu bụ na me and my team decided to go on with the project Discover Igbo Land. I na-eme all these things to show our brothers and sisters ife dị iche iche dị n'ala Igbo ha na-amara na ọ na-eme exist. And the only way unu ga-esi support anyị to move forward is by sharing our videos. We are spending a lot of funds and our time to make all these videos for you guys. So the only way you can support us to move forward is by sharing our videos, and make sure you give us a follow if you're not following us already. Keep in touch with us because more videos are dropping soon. More episodes are coming on what we have on our land. Ife ribama dị iche iche dị n'ala Igbo. Si unu ụmụnne m daalụkwanụ, kabakwa n'alụ fụnụnụ na share our video. Daalụnụ.